nwaanyị agba ọhụrụ ahụ na ewu nwaanyị mara mma nwaanyị bụ for godly emekwa onye jọrọ njọ nwaanyị niile mara mma n'ihu Chinwe ahụ na ị ka nabata asịbụ m anyị ga-akpọbata ọnụ oyoyo sawa pụrụ iche na ụmụ nwaanyị ọzọ ka anyị na-ekọrịa taa ka ọ gwa anyị ihe domere otu na ọ dị mana agụ m eji ọnụ m akọwa onye ọ ga-eji ọnụ gwụ na onye ọrụ na ihe ọ na-eme ma anyị na-aga n'ihu. Nneọma nnọọ anyị kpọrọ gị zaa anyị mana oche na ịnọ ndị na-anụ egwu ụmụ nwaanyị 4G ụmụ nwaanyị godly ụmụ nwaanyị nwee egwu Chukwu ọha na-abịa n'oche a maka onye nwee egwu Chukwu bịa n'oche a ihe niile amebi maka onye nwee egwu Chukwu bịa ihe na-adị mma na-abanye ọkwa eziokwu maka ma otu na ide ọchukwu domenwu ọkwa Chukwu gị ji aka ndomenwu mba ọchukwu na-achọ gị mma ngwa ndeewo kpọtụna anyị onye iwu na anyị na aha m bụ Lọlọ KK Nwosu dị mma ịkwana onye ebe biko maka ndị na-ele nga Imo steeti onye Imo onye nga ịkwa onye Mbaise ọ dị mma eme ofe ndị Mbaise na-echi kedu ofe na ma ọ bụghị ofe ọha ọ bụrụ ofe Owere ma ọ bụrụ ofe Owere ụlọ na-echi ofe ọha anyị na-echi ofe ọha ezi ma ọha oke ndị dị atọ mba ndị Mbaise na-echikwa ofe ọha echi ofe Owere ọnwụ nke a na-asị onye na-enweghị ego aga eri ofe Owere ọkwa ụdị ofe Owere nke ahụ onye ọbụla ga-eri nke a na-eji ụgba isi ọwụ ọkọrọ etinye ụgba ntụ gị shiri eme ga-eshiri ime ọfụma nụchicha ya wụrụ ekwe tupu anyị na-ala nga mkpa ị ga-esi ime ofe a ndị na-ege anyị ntị ga eshi ị ga-ekwu otu esi eshi ya ndị na-amaghị ofe Owere eshi ga-ashie ya anyị ga-agodo n'anya anyị bịara nne kekwe ihe na maka ama m otu na ịdị amabụ m gị na ị na-ewegbu akwa ụmụaka mana tupu gị iwe m akwa ụmụaka eleghị ime gabụ tupu m rute na afọ m na ugbu a mgbe m ka na-etolite m gụchara ụlọ akwụkwọ nke obere a na-akpọ sekọndịrị ana m na-eso mama m na-aga ahịa mgbe ahụ mama m na-azụ ahịa ọkịrịka so mgbe ahụ ka m mụtara otu esi azụ ahịa nke ọma ana m emegasịkwa ụmụ ihe ndị ọzọ nji na-enyere onwe m aka dịka enwe ebe enwere ọgbakọ ụmụaka aga m abịa bụrụ onye na-ekwu okwu nyere ụmụaka onye MC ihe a na-akpọ ya n'oyibo bụ MC ana m emekwa MC were na-enyere ndụ m aka. Ihe ndị ọzọ m na-emegasịkwa bụ ana m azụrụ ndị mmadụ ihe enwe ndị nwere ike kpọọ m n'ekwentị si biko anyị chọrọ ka inyere anyị aka zụọ ihe dị otu a ma ihe dị otu a nzụcha ya ma emeziere ha ya tii ya n'akpa zigara ha kwụọ m ụgwọ. Ọ dị ma ndị na onye dị ka ovasi kpọọ gị akpọ m zọrọ ha ahịa mgbe ị ka nọ n'elobeji oge ahụ mgbe ahụ alụbeghị m di ka ị na-eme ụmụ ihe ji kpata ego ị nọ n'efu emebe mgbe ị na-aga ihe niile a na-eme nwunye ụmụ nwaanyị na-eme ụmụ nwoke na-emekwa ụdị ihe na ị na-ekwu ụmụ nwoke na-emekwa MC enwekwa ndị mụ na ha rụkọsịrị ọrụ emebe ebe ị ga-asị ịbụ nwaanyị ihe ga MC ọnọwụ iwu na nwoke ka a ga-enye ọ na-abụ ngwa ha na na-arụ MC ọ na-akpa hụ ha nke buru ibu ha si so na nwaanyị ga-emenwe ụdị ihe ụmụ nwoke na-eme ọ na-eme ha ewere m ngwa MC gị na-eme ọnụ Igbo ka ọ na bekee ana m eme na bekee mana ọ bụrụ agbamakwụkwọ traditional marriage ana m abụ nsụọ Igbo nsụọ bekee maka ndị na-ada anọchi Igbo otu na anyị nọkwa n'ime ma ndị na-achọ ile na anyị na-eme mana anaghị anụchi Igbo a na-eti ntị na ime ka ha ga-anụtụ ọ bụrụ na-eme ndị anyị na-akpọtakwa ha bụ ikwu okwu ha tigatụ obere bekee ka ndị mmadụ na-amakwanye anyị na-eso anyị na Instagram page. Ọ dị mma mgbe ị na-aga ụlọ akwụkwọ ile otu ịga ụlọ akwụkwọ gị dị kọtara anyị maka ma ịtụ eto awụnye na-atọ ọchị. Amụrụ m n'ezinụlọ late Sir and Lady D.E. Odibo. Papa m mụrụ anyị ụmụ nwaanyị 6
ewu ụmụ nwoke abụọ a na-abụ m nke obere chacha n'ime ha niile nke ikpeazụ ewu ndị last born gị na-eri niile a na-akpọta. so ịga akwụkwọ m enyeghị nnukwu nsogbu n'ihi na tupu o rute m n'aka ụfọdụ n'ime ndị nke tọrọ m arụwaga ọrụ gị na-eriji ihe niile. ọ na-abụ nnara onye nnarakwa daadị ntikọ ya ọnụ wee na-aga akwụkwọ. Akpa m na-eju eju mgbe ị na-aga ụlọ akwụkwọ maka ma m na ịbịa kọwa ada ọzọ gị kọwa akpa gị na-enyeji ha different story ji na-anata ego na akpa natacha ego ha gakwara ụlọ akwụkwọ so ha ncha ma na dịka nwata na-aga akwụkwọ na-enidiri m ị na-eji ego ma ọwụ nri ma ọwụ efe dị mma were aga skuul. Oge ị ga-aga mahadum ị gara ele otu ọ dị? Mahadum m gara Enugu State University of Science and Technology. Ọ bụ ezigbo skuul. Anyị ji ụkwụ gaa ya mgbe ọ bụ ụgbọ nọ mana amụrụ m n'Enugu so ị were ụgbọala gaa ụfọdụ ị were ụkwụ gatọpụ n'ime ụlọ akwụkwọ. Ụgbọala buru gị rute n'ụlọ akwụkwọ kwụsị gị. Ọ na-abụ enwe ebe ọzọ anyị ga-aga gaa nata lekchọ ma ọ bụ na ọ bụghị na ebe nke ahụ anyị nọ anyị elukọrọ ma nwoke ma nwaanyị. Oge ụfọdụ ndị nkụzi anyị ndị chọkwara ịga n'ofe nke ahụ anyị niile elukọrọ bịa gaa mkparata ụzọ a na-akpọ apịa nwee n'oyibo bịa gaa ebe ahụ anyị mụcha akwụkwọ anyị alọta. Obiọma na-akpa anyị ị na-amatakwa ndị mmadụ maka ịma na mahadum ị gaghị amacha onye ọbụla na klaasị gị ọ wee were ụkwụ ahụ na-agakọ a na-amata ndị mmadụ. Mana ụmụazị ụda a ga-eji ụmụaka ugbo a ka apụọla ha n'ahụ a na-ebuzi ha na mana plen a na-ebuzi ha n'ụgbọelu ejije aga na ebu ha alọta. Ọ dị mma na otu isi kọwa mana oge nọ na ụlọ akwụkwọ ịma a na-asị m ndị fọ ịma maths bụ nsogbu ịma English bụ nsogbu ele nke nyega gị nsogbu nke nye gị nsogbu n'ụmụ akwụkwọ niile? N'ezie enwe onye ga-asị gị na sọbjekti na-akacha hata akpụ bụ maths. Then enwere nke abịa kụziere anyị a na-akpọ fọda maths nke ahụ bụ the worst. Add maths. Ụfọdụ kpọrọ add ụfọdụ kpọrọ fọda. Nke a aga na-aga. Nke a bụ aga na-aga. Mama na-eme ndị na-atapịa. Ịma nghọta onye ana ịma asị ha gị na ọ tara akpụ tawa akpụ. Asị ha gị na ọ tara akpụ ị na-ahụtazi ya na ọ tara akpụ. Mana Chineke nyere anyị aka mgbe anyị bịa tinye uchu mgbe anyị gụchara SS1 SS2 tupu anyị na-agụ SS3 anyị etinyewo uchu mara na maasị dị mkpa ka anyị wee were ya baa mahadum. Agụtakwara m ya wee were ya baa mahadum. Anyị kelee Chineke na ịgụta ma onye na-eme okwu maasị ahụ onye ọbụla ụmụazị na-etolitere agwagwo ha na maasị na ahụ onye ọbụla pụtara n'uche ewu maasị na ahụ ọ na-emezi ha tigo uche na ịgụda akwụkwọ maasị na ahụ ọ dị mma. Mana oge unu gara akwụkwọ dị iche ile ụmụazị ụda akwụkwọ nke ha dị iche nye nne ha na-emewu kọmputa mgbe nne kọmputa ele otu isi eko. Ka ngwa gị nke bụ eziokwu nke kọmputa dịkwa iche o. Mgbe anyị nwa gụrụ a na-enye anyị asaịmentị anyị n'akwụkwọ anyị na-akọpi nootu ka awụ nke na na-download anyị na-akọpi nootu. Ị ga-akọpi nootu niile even onye nkụzi asị weta nootu ka o chekie. Ọwụ ụzọ ugbu a nwatakịrị lọta ọsị mami ya na-asị download corruption na ịntanetị download health and physical na ịntanetị enwezi nke ha na-eme. Mana mgbe nwata na-akọpi nootu nwata ahụ na-akọpi ya ọ na-agụ ya o mee ya ọ na-amatị ya enwe ihe onye nkụzi kụziri na-edoghị gị anya ịkọpịwa nootu gị ọ ga-eme gị ya edo gị anya. Ọ ya mere akwụkwọ nke ugbu a ji dị iche na nke anyị nwa gụrụ. Ọ dị mma nne ndị ewu ihe nke igwu na-emetụrụ m n'ahụ ọ bụ eziokwu nwata na-akọpi nootu ọ na-esi nga agụkwa nootu ọ na-eme ha na-echeta nwunye ewu iji ezigbo okwu jide keji anyị na-abịa. Anyị ga-aga n'obere ezumike ụmụ nwaanyị 4G ụmụ nwaanyị agba ọhụrụ chee na ebe ahụ emekwa n'ebe unu na-aga anyị na-abịa.